E nwere oge n'ije nke okwukwe anyị mgbe ihe nwere ike na-aga nke ọma. E nwere oge mgbe n'agbanyeghị mbọ anyị na-ekpe ekpere, ihe nwere ike daa, dịka ebili mmiri nke oké osimiri. Ịdị ukwuu n'oge nsogbu nwere ike ịtụ anyị n'anya. Ị nwere ike ịgbanarị n'otu nsogbu wee nweta nkasi obi n'ime ụlọ, ma ebe nchekwa n'onwe ya nwere ike ịghọ isi iyi ọzọ nke nsogbu n'oge na-adịghị anya. O nwere ike ọ dịghị mgbe anyị ji n'aka mgbe nsogbu ọzọ ga-abịa. Otú ọ dị, mgbe ọ bịara, cheta okwu Yeshua bụ, "Ka obi ghara ịlụ unu mmiri. Tụkwasịnụ Chineke obi, tụkwasịkwa m obi." Onyenwe anyị, Yeshua Kraịst, ị bụ arịlịka m n'oké osimiri na ogidi m n'agbanyeghị ihe ịma aka nke ndụ. N'agbanyeghị na ala ga-ama jijiji, ugwu nta niile ewee ghọọ aja, m ga-egosi okwukwe m na gị. Ụtụtụ ọma.